Abalị 25 nke ọnwa Maachị kwa afọ ọbụla bụ nke otu mba ụwa bụ United Nations wepụtara maka icheta ndị dị iche iche agbapụrụ n'ohu ma mee ka ndị mmadụ mata maka mmetọ nke ahụtabeghị ụdị ya ndị mba Europe na America mere megide ndị Afrịka na ndị isi ojii ndị ọzọ ma nọrọkwazị n'emume ncheta wee mee ka amata maka ikpo oke a na-emebe n'etiti ndị mmadụ ruo tata. Igbu ohu nke emere gafee osimiri Atlantic Ocean bụ nke anọ na ya wee duru nde kwuru nde ụmụafọ Afrịka site n'obodo ha gaba America ya na Europe ebe abagidere ha ka ha rụọ ọrụ n'ugbo n'ọnọdụ nke bụ ịnapụ ha ikike dịrị ha mmetọ nakwa nkusu. Amalitere ụbọchị a kpọmkwem n'abalị 25 nke ọnwa Maachị afọ 1807 site n'aka United Kingdom ebe ndị mba Afrịka sonyeziri n'imerube ya. Kenechukwu dị ga-akọtọpụ akụkọ a. N'okwu ya maka mmemme ncheta ahụ, onye bụ onyeisi oche nke ngalaba jikọrọ ndị nta akụkọ ọnụ nke Anambra steeti bụ Dọkịnta Odogwu Emeka Odogwu bụ onye kwusiri ike na ohu bụkwa ihe na-aga n'iru ruo oge ugbu a na ụzọ dị iche iche nke inwe ịhụnanya bụ ihe ga-eweta ihe dị iche nyegara ụwa nke ọ gwakwara ndị obodo Naijiria yana mba Afrịka ka ha kwudosie ike ịhụ na ihe ohu niile dị iche iche na-esi n'aka ndị chigoro mba Afrịka bịa bụ ihe kwụsịrịnị nke na-eweta na-agara n'iru nyegere mba Afrịka. N'okwu nke ya, otu onye bi n'Ọka bụkwara onye nta akụkọ bụ Maazị Okechukwu Anarodo mere ka amata na ihe niile gbasara ohu bụ nnukwu ajọ ihe mere mba Afrịka mana ọ bụgoro ihe gara aga nke ọ gwara ndị mmadụ ikwudosi ike ịhụ na ihe niile gbasara ohu na agbakịta bụ ihe akwụsịrị. O kwusikwara ike na echiche ikwu ndị mba Afrịka maka ihe ha mere mgbe ya ka na-eme ihe ohu bụ ihe ekwesịrọ ekwesị. Site n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.